ụmụaka anyị abịakwa ọzọ ka anyị na ụnụ nọlịa etu anyị si anọlị kwa izu ụka n'oge egwu ọnwa. Ụnụ ma na egwu ọnwa bụ oge anyị bụ ụmụaka ji enwe aṅụrị na-egwu egwu na-elecha maka na ọ bụ ife eji mara anyị bụ ndị Igbo na nke izu ụka anụnwa anyị ga na-egwu egwu anyị etu anyị si egwu anyị gwusikwa anyị akọrọ na akụkọ ifo nke izu ụka anụnwa gee ntị ọfụma nọdụ nso na onyonyo gị ị ga-amụta ezigbo ife maka na onwe ka o si wee dị. Kedu ife anyị ga-akọ? Ihe anyị ga-akọ ka nrapie ị nọdụgo nwayọ ngwa anyị nọdụ nwayọ enwee m ike akọrọ gị nya bụ akụkọ enwe ngwa gị ndị ga-akọrọ gị nya bụ akụkọ abụ m onye nke gị Uche Nwosu na-asị gị nnọọ n'oge ife mmemme egwu ọnwa ọkụ na-amụli etu anyị si amụli. Maka na nsị na ọ bụ na ị nọrọkwa nwayọ na ma ya agwa gị etu akụkọ anyị esi wee gaa na nke izu ụka ndị nne bịara anyị egwuregwu Oliakụ Nneka Okoye ọ ga-akọrọ anyị akụkọ nke a nwee ka o si wee dị maka eze nwụtalụ naanị otu nwa nwoke wee zipụ nwa nwoke ahụ obodo oyibo iche wee sị mbakwa na ọ bụrụ anyị anọzi chebe na eze anyị na-akwado ijebe ife maka na ọkago nka na ọ ga-anụtara anyị nwaanyị ọzọ. Ị na-ege ntị ka nkọdebe ya taa ka a ga-abụ akọwazi ya ka ị mara ife mezi n'ikpeazụ. O nwekwara onye ọzọ bịakwala anyị kwasị na ndị nne bịara anyị egwu ọnwa
anyị na-ekene Oliakụ Anagalachi Nwaọfọ etu o si wee bịa maka na ọ na-abụ iPhone ndị nne na Fabia ịnọnyere anyị n'egwu ọnwa obi na-asa anyị ụsọ ụmụaka ka nna ifu na-agwa ndị nne anyị bịalụnụ daalụ ụmụaka ifra na obi sọfụsọfasọnụ Oliakụ Nneka ọrụ ka ịkọziela anyị nyaba aka ọnya nwere ka itiwe anya bụ aka oyibo nsogbu ụmụaka ndewonu ụmụaka anya bịakwana n'ụbọchị nke tata ka anyị kọkwa akụkọ iru anyị ka anyị si buwela akọ ụmụaka o nwere akụkọ m ga-akọrọ unu nkịta nyara akpa o nwere otu obodo a na-akpọ Ụmụọma. Igwe nọ n'obodo ahụ nụrụ otu nwaanyị mụta naanị otu nwa nwoke ahụ nyanwa bụ nwaanyị bụrụ nwoke na nwa igwe mụtara mana emechara nwa igwe ahụ nwa nwoke ahụ nawa ala bekee. O nwezi oge olu ndị ichie nọ n'owu na igwe wee nọọ nzukọ n'obi igwe wee na-agwa igwe na o nwere ha chọrọ ịtụtara igwe wee gee ha ntị ha wee na-agwa igwe otu mkpụrụ nwa ọ mụtara n'ala bekee na ihe a na-agwa ya bụ kedu onye ga-anọchi anya na ọ bụrụ na achọcha anya ọchịchịa dịka igwe kedu onye ga-anọchi anya na alụ ha na-atụrụ ya bụ ka o mee gịnị ka ọ lụọ nwaanyị ọzọ. Igwe nabatakwara ihe ndị ichie na onowu gwara ya mana ọ gwa ha ka ya mee gịnị ka ya chee ya eche ọkwa na-agbanwe mzi owere mana ọ dị-echi ịnwa n'ihe ị ga-eme na ọ dịkwa n'iwu na anya nụkwana ka anya ọkwa na ịchọ ya nwe na-agwa ka ị na-amata okwu anụ bụ ndị ichie ọkwa n'ọrụ si na nwa ya jebela ogovasi mba ofesi anya fụrụ ya anya mana okwu unu ji bịa aga m ana ihe okwu apụta ihe mere bụ na aga m eneba ya anya eziokwu ọ bụ nne ọ bụ na m pụọ n'obodo ọ bụrụ so ofu nwa ga-achịba mba aga m ama ife m na-eme ndị ichie m adịchara unu na mma ọ bụ m na-achị obodo bido mgbe ahụ wee nebezi anya nwaanyị ọ ga-eme gịnị nwaanyị nke ịbụ ọ ga-eme gịnị ọ ga-anụbata ga-amụtarị ya nwa ga-anọchi anya maka na diọkpara ya n'ala ala bekee adịghị anụ onu ya amaghị ije ya ka nke a mesịrị mgbe a na-eme ya igwe afụgoli nwaanyị ọ ga-eme gịnị ọ ga-anụ o wee kpọọ nwunye wee gwala ọla igwe na ya chọrọ idute nwaanyị nke ịbụa ka ọ mụtarị ya nwa ga-anọchi anya maka na diọkpara ya na mmadụ adịghị anụ onu esi isi ọ nọ n'ala bekee. Lọọlụ igwe wee baa ọzọlụ gbago n'elu ọzọlụ gbada na sị gịnị na igwe na nke a agaghị eme n'obi ga onweghị onye na ya ga-azọ gịnị obi igwe a ọ na-aba igwe si ya na onye nwa bụ nwoke ya ekwu ihe ga-eme na obi ya na ọ bụghị ya nwa bụ nwaanyị ka nke a na-eme nwaanyị anya na ọlọlọ n'anya si na ọma mmemme emegidezie igwe mechazie wee kpọọ onye bụ nwaanyị ahụ ọ kpọrọ ọ na-asị na ya ga-anụ o wee bụrụ na nwaanyị ajadu di ya nwụrụ anwụ mụsịgo ntị ọkpọ nwaanyị ajadu ha na bie gwacha ya na ya ga-anụ ya nwaanyị jiri egwu ekwelu mana ọ na-agwakwa ya na ya wụkwa nwaanyị ajadu na di ya anwụgo mana nwaanyị ji egwu ya amaghị ihe igwe ga-eme ya ma ọ bụrụ na ya eme gịnị na ya ajụ ka nke a na-eme lọọlụ igwe wee na-akpa nkata ihe ya ga-eme ka ya bụ nwaanyị nke ịgba ghara ime gịnị ịbata na obi igwe. Ikemba jee kpọrọ m lọọlụ aga m eneba ihe nke anya nke ukwuu ihe abụrụ ihe a na-anọ ọdụ eme nwaanyị ọma nwaanyị ọma akwụete nwaanyị ọma dị mma udo dị ịmakwa nke ọma igwe nyetụ anyị efe
nwere otu ihe nchọka na-egwa gị na-eche m Igwe jere iferi ya. ofu mmụọ na-eche m na-echesi m ike Unu ọ bụrụ nwe ke m na-esinyere ya aka, nye m n'aka. ịma na kemgbe nwata gị n'ụlọ a ọ bụ so ofu nwa ka anyị mụgoro Igwe ị chọrọ ịmụ iwu? ọ bụ so otu nwa ka anyị mụgoro Ị chọrọ ịmụju ebe niile? nwa m nke a mụtara amụta esi na ka ebe si na oche na ọnụ mba ofesi mgbe na-aka bịa Ọ kpọkwa m n'ekwentị ụbọchị. Sị m kelechaa gị. Mba ofesi, ebe ọnọdụ ya, ahụ dị ya mma. afụtụbeghị m nwa m kemgbe Ụgwa gị, kemgbe alọ one emechọ ya abata ya. ee mana o nwere ozugbo ihe anyị cheta ụmụ ozugbo ihe ncheta Igwe nke anụ a o meda m obi nke ukwuu ube n'ọnụ na. atọ m na m tụnyere gị ya na ka iwe onwe gị ala ibu ya Ma ahụ ya n'anya. akụ ya dị mma ya wee bụrụ na achọrọ m ịnụ ata nwaanyị ọzọ n'ụlọ a Igwe isi gịnị? nọrọ ke n'ọdụ n'otu a ka ọ na-adịkwa ya eche Igwe aga m afọ. chekwa ya eche kpọrọ m n'ụlọ nwaanyị Igwe Ikemba ya kpọrọ m nne ụmụazị a ndewolo nwa m igwekwa na akwụkwọ m ihe mmekwa ọ sị na igwe na-akpọ m ka nzi igwe obodo anyị na-abịa na-alụ Ịga ụgwọ m dị alụ ọrụ. igwe nwaanyị ọma ihe adị ka ị mere nwaanyị ọma nke ụmụ igwe anyị dị mma nke ị na-eme ka ọ dịgo ozugbo ọnwa ọsọ ọ dịgo ngwa ngwa ee ọ dị m ngwa ngwa ka m mee na mụ na ụmụ m nọ n'ugwu oke nchekwago ị ga-agba mbọ ka ị bịa n'obi m ka ị bịa fụ m na mgbede a o igwe anụgo m ihe ikwu ị ga-agụ na gbuo onye fụrụ ihe ọma bụ ịfọm ihe ọma onweghị ga-afụ ihe ọjọọ kpọ ya ihe ọma Igwe ka ebe obodo m. Oyi na-asa. Chimerụ ka nna gị ama m na ihe anyị gwara gị mọsị a na ị ga-eji ọfụma ma anyị ihe ga-eme ọ dị ka mmụ na anyị ma na ya bụ ụkwa anyị nyere abagologo ọ bagoro ozugbo uru n'oke ọzọ ya akpọzi anyị bụ ka anyị bịa rie ṅụọkwa onwe ihe ọzọ ndị itie m ihe ekwu bụ eziokwu akwanyegwa na igwe na mma gezienụ n'ote ka unu fu ka ntụnye unu azụ na-esi n'olu makwa ihe lọọlụ igwe mee lọọlụ igwe wee jee na nke dibịa afa wee sịa wee jee na nke dibịa wee gwa ya sịa nye ihe ya ga-eji wee mee igwe ka ọ ghara ime onwe ya na igwe na-achọ ịkpọbata nwaanyị a nke ịbụọ na ya chọrọ nwaanyị a nke ịbụọ na obi igwe a na ọ naanị ya ga-abụ lọọlụ na obi igwe na ya chọrọ ihe ọ ga-enye ya ka ya mee ya ka ya tinyere ya na nri ka ọ lahụla ka ya nwee ike izuru ọfọ igwe ka nke a na-eme dibịa wee mechaa wee nye ọgwụ ọ ga-etinyere igwe na gịnị na mmiri ọṅụṅụ ọjọkakwa o wee welie wee na agụụ mmiri wee gụba igwe o wee zie ozi ka lọọlụ ya gbatara ya mmiri ọṅụṅụ lọọlụ wee baa n'ime ụlọ wee were nya bụ ọgwụ tinye na mmiri wee butere igwe wee ṅụchaa mmiri a ụla wee buru igwe nke na igwe mechakwu hapụzie ọfụ ya maka ịma na igwe enweghị ike ịhapụ ọfụ ya ebe ọ bụla ọ na-aga na oge na-eji ya bụ ọfọ wee na-eme gịnị na-aga ebe ọ bụla ọ na-eme gịnị ọ na-aga mana ya bụ ụla jideziri igwe maka na ịma na ụlọ ahụ abụghị ezigbo ụla ọ hapụ ọfọ ya n'ime obi ya wee baa n'ime ụlọ jeme gịnị larụwa ụla mgbe aka lọlọ ji wee lịpụta wee were ya bụ ọfọ wee kpagide nkata wee gwa nwa odibo ya nke nwaanyị si ya mgbe gịnị ya were ọfọ igwe a ka o jee na be nwaanyị ajadu aha na ọ bụrụ na ha apụọ ka o zuo ya na bie ka nke a mesị nwa odibo nwaanyị a wee mee ihe lọlọ gwara ya jee tinye ya ebe a igwe wee sizie n'ụlọ wee kwunie wee chọba anya bụ ọfọ
na-etigharị ịma na igwe chọwa ọfe ya achọ na nsogbu adịgo ya napụgo enyi o ji wee bụrụ gịnị igwe na-etigharị ọgbaghara dị ebe niile ọ kpọọla ọlọ kpọọ ndị odibie ndị nwoke kpọọ ndị odibie ndị nwaanyị si a na-ekwu ihe na-eme n'obi kedu ebe ha na onye dị otu a wee mee onye ọbụla chọbịa sisi kpọọla ya ndị ichie ma onowu ha ma mgbe ndị ichie ma onowu ha batara a na-asị ya igwe ifugokwa o n'ihe iji bụrụ dike emegokwa gịnị anagokwa n'ebe ọzụkwa igwe ọ ga-abịa ka onugbu onwe ya na nwaanyị ọ ya anọkọta nwaanyị anụrụ ya kita ka m wetara ike ọ dị ka ọ gbago ka ọ ga-alahụ ụra eze mmụọ na-agwọ ọcha ị ga-abịa ka ị n'ugbo onwe gị na n'anya na-anaghị ka ịpụ ihe ntị n'aka ma ife jiba ọ chọrọ nke taa ị ga-agara m na nke nwaanyị ahụ ọ chọrọ ịnọ ka ọ nụgbuo onwe ya ị ga-agara m na nke ya ị na-agakwa n'ụzọ ịfụ mmadụ ekelere mmadụ onye gwa gị okwu gba nkịtị gaa ruo n'ilu ebe ị na-aga ruo were nwayọọ jebe achọkwa m ịma ụzọ ha emechila emechi ka ọyọọ ya ihe akaba ahụ hụ na itinye ya n'ime ebe ọ ga-abụ ụbọchị afọ achọrọ ya wepụ ya jebe ene na anya n'azụ ma ị na-aga wepụ ya ọsọ jitekwala m ife dị mma achọkwa m ịbata ebe ka ị kọọ m ihe ọzọ ngwa gbapụ ya ọsọ
Ana achọ fọm. Gede Muru no. Ka nke a na-eme igwe wee zie ụmụ odibo ya si ha jere n'obodo niile ka eme gịnị ka a chọba anya bụ ọfọ ka a chọba anya bụ ọfọ ịmakwa ihe meziri gị nụnụ ntị ka ihe a na-eme makwa nwa odibo lọlọ ahụ nke nwaanyị ahụ dị eti dobe anya bụ ọfọ na be nwaanyị ajadu wee soro odibo nwoke wee gawasịa ebe ha na-aga na-eso ha wee degide wee baa na be nwaanyị ajadu a mgbe ihe a na-eme lọlọ odibo nwaanyị ahụ ejego wepụta anya bụ ọfọ ebe o dobe si odibo nwoke na-ekwu ya na ya afụ gị ya na-ekwu ya na ya afụ gị n'ebe a ka alụ na-emekwa alụ na-eme igwe si m kpagharịa n'obodo niile maka ọfịa ọ na-achị ọfịa achọ. Ọfịa igwe adị ọkwa be m chọwa nụ ba anyị. Echekara na ọnwụ dị mkpa o ji were. Ọfịa igwe. Anụ na ọfịa igwe. Ọfịa igwe. Anyị eru na aka wee chọọ. Ọfịa igwe adị ọkwa ebe Hey, ọ bụla ọfịa igwe bụ ihe adị ebe. Ọfịa igwe. Ya odogwu ọkwa ọfọ igwe o. Hey! Onye derezi? Odogwu. Ye je gwa igwe na afụgo ọfọ. Hey! Si me ebu emu. Bọla ha bịa kịta. Anyị Si ọfịa igwe. efu. Kwenye dobe. Ọfịa igwe kwa. Daa mi chọ n'ọnụ. Hey! Aye me ya na me onye zuru. Olóòwú ni aye na igwe nle. Igwe odi na me na ndị melo da ji ya. Ya plan ni. Mana itie ibe. Asi okenye ya ha na ugwu amụrụ ọgwụ. Igwe dịka nsogbu echetanu n'echiche nke m. Ọ ka mma na obere nwatakịrị nwaanyị a aja apụ ya afụ ka ebe ọ ya wuru n'ezi. Anyị ahapụ ya n'obodo ọ taa afọ dịrị ya kpọrọ nne na ada dufuo. Bikeba ọ bụrụ ndị ebe akwụkwọ obodo a ọ na-ekesa ọrụ aka. na ndị onowu n'ichie ha jeze weta nya bụ ọfọ igwe wee zukwa oke dịka igwe obodo.